mmiri nsọ agọzi ahụ nwanne ya nwanyị maka onye bụ ụwa. Mmiri nsọ nke na-echetara anyị maka mmiri Chukwu nke Pọl dị nsọ dere banyere ya sị, anyị niile mere mmiri Chukwu n'ime Jesu Kristi na mmiri Chukwu wee baa nye n'ọnwụ ya. Ya bụ na e lekọtara anyị na ya na mmiri Chukwu. Ya bụ dịka Kristi siri n'ike ebube nke Nna bilie n'ọnwụ, otu ahụ kwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu n'oyiyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu n'oyiyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị ji umeala arụ ebere gị, were obiọma nara mkpụrụ obi odibo gị bụ Mata, mekwara ya ebere.